Ukochukwu na-elekọta Divine Mercy Chaplaincy Chukwuemeka Odumegwu Ojukwu University Teaching Hospital Akpogo, Reverend Father Justin Ezechukwu akpọgo oku ka ndị mmadụ na-ekpesi ekpele ike. Ọ kpọrọ oku a n'ụka akara na ya bụ n'ụka ụbọchị ụka. Oge ọ na-echetara ndị otu Kraịst mkpa ọ dị na ha ga na-ekpesi ekpere ike. Father Ezechukwu kọwara na ekpele bụ ndụ ma bụrụkwa ike kachasị ike mmadụ nwere ike inweta n'ụwa dịka onye otu Kraịst. Ọ sị na ọtụtụ ndị otu Kraịst na-ezute ihe iche aka mgba nke ndụ n'ihi ngharịpụ ha gharịpụrụ ịghọta ike dị n'ekpele na ibube Chineke ụzọ n'ihe ọbụla ha na-eme. Ebe ọ kpọkuru ha ka ha kpee ekpele ihe dị oke mkpa. Na ya bụ Akpogo ka chaplain Chapel of the Healing Cross Reverend Nnedozie Chukwuogo, onye okwuchukwu ya metụrụ aka n'okwukwe na-alụ ọlụ, mere ka amata n'okwukwe bụ ọnọdụ nke na-enyere ike nke Chineke aka ịgbatara mmadụ ọsọ enyemaka. Ebe ọ kpọkuru ndị ụka ka ha tụkwasị okwukwe ha na Chineke. N'ebe pastọ ụkọchukwu nke Redeemed Christian Church of God, Fruitful Hill Assembly, Ọka, Pastor Paul Elijah nọ, ọ lụtụrụ aka na mkpa ọ dị na ndị otu Kraịst ga na-enwe ọgbụgba ndụ esepụ aka n'etiti ha na Chineke ma na-ekpe ekpere oge niile iji mee ka atụmatụ Chineke nwere maka ndụ ha bịa na mmezu. Emmanuel Chigbata, onye nta akụkọ anyị, wetara akụkọ na ụka ndị a dịgasị iche iche akara ka nọ n'ime ya bụ abụ otito, kpee ekpere, kwee ukwe ma tụọ mma.